bulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'eze Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye anyị fantambaki ndị ochie anyị fantambaki fada sikara aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fa ọbụla ụka adakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo aga m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry ọ ngalaba na-afụ maka ikwubi okwu yes there is power in spoken tongues in spoken words yes every Monday and Wednesday ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị friends and well wishers anyị all over the globe ebe ọ bụla ị nọ ị nwere ike isonyere anyị na-ekwubi okwu n'isi ndị friends of the temple ya na n'isi our fans all over the globe distance abụrụ ịbara ya you can only stop yourself with your negative thought. But once you remain positive, I can tell you, as long as you're under the sun, ebe ọ bụla ikuku lu ebe ahụ ka ike onye kasị elu n'elu bụ Chukwu okike ike dị n'okwu ọnụ but what you don't know is beyond you. Ịghọtara ya? So ọ bụzi Wednesdays and Mondays ka anyị ji eme ya oge anyị ga-eje na temple kwubie okwu n'isi ndị enyi anyị niile ndị dị iche iche anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche nke abụọ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ga-ebido echi niile bụ Tuesday so ọ bụrụ na ị chọrọ isonye na aja anyị mana taa today yes under 24 hours today bido na-arụ evening ka ị nwere opportunity isonye last. If not, you forget it. It's 2023. But now,
aja esigo na ebuli ọtụtụ ndị mmadụ enu aja mụnwa ejiri egwu personally. Yes, aja nna achụburu onwe m bifo asị m accommodate ndị mmadụ ka asonye na ya bụ aja. Ndị na-esonye bụ na aja amarago ka o si adị, mana maka gị nwa bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ o nwere ndị problem ha bụ ihe ha na-ediri with spoken words ka ekwubi okwu n'isi ha ka ọnọdụ adịrọ mma wee gbanwee. Ihe ị ga-eme wụ ịfọwọdụra ya 3 prayer request, ị ga-eme donation token to the account number. Ndị bụ ndị ọfụ, ihe ị ga-eme wụ chaatị m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Echaatịzie m ma enyere gị aka nye gị account number ị ga-ese ndị ya token, then natakwazie gị information anyị niile n'aka gị ka anyị nwee ike regista gị na nri a ga-achụrụ aja pụta 14 days. Aja dị iche iche ma aja nsure ọkụ. Ghọtara ya? Ka bụ ihe ị kwesịrị ịma. Then kaadị anyị ji bịa taa bụ MTN and Airtel. So anyị mechibe program anyị ga-abụ those cards is only for our fans here. If you're not network here, you simply jump and pass. Isiokwu anyị ji bịa, more you should know about ndị mmiri. Yes, the mariners. Lots of allegations. Too much accusation against ndị mmiri. Ọtụtụ ihe na-eme na ndụ ndị mmadụ a na-ebo ndị mmiri. Taa ka nchọ ka dịle the bandage for ka ịghọta ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ ihe ọ bụla ibonye ndị mmiri bụ ndị obiọma. Some of these things now happening in your life is as a result of your weak radiation. And at the end, ibonye ndị mmiri. Ihe afọ onye efi iboro chie, onye nwebere any alignment o mere, ọsọ na-achọ ka alụ ọrụ mmiri. N'ihe agụgụ mmadụ na ihe na-eme ya sị anya ndị mmiri. Ọ bụrụ na ị nwere anya mmụọ ụta ihe na-eme ndị mmiri, a na-agwa gị na ihe ndị a bụrụkwa ha nwa. Yes, obiọma ha enwere ube. Onwebụrụ mgbe ọ bụla m ji eyọọ ha ihe ha dispute, obiọma ha dị too much. And e nwere ihe eji sign ha na-enye. Ọ bụrụ ihe ọbụla, ọ bụrụ ebe challenges that came along their path, esi na ndị mmiri. So ige ntị ma gee ntị nke ọma na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Ghọtara ya? Yes, ige ntị nke ọma na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. So ọ bụrụ na anyị kwubicha okwu na nkụzi anyị ji bịa tata, you will learn lots of things. Ihe kwesịrị ịma. Then isiokwu anyị ji bịa bụ nke mbụ, amaghị m ọkwa dị mkpa ọgwụ ị kwesịrị ịma. Then isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ndị mmiri and ndị mariners. Ihe kpatara na ọ bụrụ ihe ọbụla merenụ esi nọ ndị mmiri. Enwere some sayensị nwere ike ma anya amasịrị gị atụ. Ya bụ ihe ọ ga-abụ ọ na-eme na ndụ gị, ị mara na ihe ọ pụtara bụ na ị need serious help. You need serious help. Now, ọ bụrụ na ị bụ onye na-enwe ihe a na-akpọ sleep talking, ị bụrụ na ị bụ onye na-abụ ị na-alahụ ụra, ị na-ekwu okwu ndị mmadụ na-anụ, o nwere ihe ọ pụtara. Ọ bụkwa ndị iwu onye na-enwe ihe a na-akpọ sleepwalking, ị na-alahụ ụra, daizi agbọta ego na ụra, ibintego na-aga mana ị na-alahụ ụra, anya ụra na-eme gị mana ị na-agakwa ije, mana ajụọ gị at later time ihe imelu those time ahụ ịkwụ ọtọ, efu na ị nwere ike ịkụwatawu ebe ị na-eje ma ọ bụ movement ime ekiri mgbe anwa ịmụ anya. Yes, ị na-aga mana ị na-alahụ ụra. O nkwado ihe nwere ike ide eme n'ebe ị nọ, ihe anyị kpọrọ sleep paralysis. Sleep paralysis bụ ndị nwere ike ị na-asị gị na o nwere na-anaghị alahụ ụra, dịka o nwere ihe na-adakpo ha, ihe ndakpo na-adakpo ha. Ghọtara ya?
then ọ bụrụ ihe etu a na-eme gị, then you need to pay attention. Now ọ bụkwa n'ịbụ onye na-abụ n'ịbụ nwoke ma ọ bụ n'ịbụ nwaanyị, mana ịbụ onye na-abụ ị na-alahụ ụla ifute onwe gị ebe ị na-enwe mmekọ nwoke ma ọ bụ nwaanyị na nlọ, ị need help, enid m ka inye m ntị gị ka m kọwara gị ihe ịmaghị. Ịghọtara ya? Ọtụtụ ndị mmadụ bezie were ihe a na-eme ha uche ha na-asị na ndị mmiri eme ha nka na ndị mmiri eme ha nka, mana some of those things na-eme n'ụbụ sayensị gosiri that their spiritual strength is so down, so weak, to the extent that enwere spiritual forces dey in charge na control you. You are being hypnotized, you gotta go, from the spiritual world, and most of the time they subdue you. They subdue you to the letter. Example, ọ bụrụ onye na-enwe mmekọ nwoke na nwaanyị megide to the point that now you went ihe ọpụtara that you have been subdued to the last. Emerigo gị. Ịghọtara ya? Ị bụrụ onye ihe ndakpo na-adakpo, nwere ike dakpo gị for some minutes, ị nwetara onwe gị tiri mgbe ọ bụla o ji wee hapụ gị o nwere ihe imewu. Ịghọtara ya? Ihe niile a gosiri na all is not well in your spiritual part. You need to do something. Ịghọtara ya? So ọnya ka anyị ji bịa, mana ka anyị bidogoro na kedu ndị bụ ndị mmiri. Ndị mmiri bụ the water elements, all the water elements and the entities of powers that has link with water. Nke gụnyere mmemme, I will mention few. Nke gụnyere the mermaids, the water sprites, and the rest of them. Yes, and other living beings. None of mmiri. Yes. But I can tell you, na ha bụ ndị nwere ihe niile, ha nwere ihe niile, obiọma ha dị too amam ihe mmeji quantify obiọma ha. Obiọma ha enwere ube. Ata ndị Igbo ji ekwu okwu sị na mmiri enwe ilo. Water has no enemy. Kama na azụbụla onwe ya tinye n'ọnụ agụ iyi, onye ka ọ ga-ajụ ihe mere ndụ ya. He who fetched anti-infected firewood invited lizard to his house. Onye kpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ọlụ. Ọ gwọrọ nkụ onye kpara n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri. A sị na aịda n'ihi onye kota ma ọ ọgọdọ ekotara ya, ọ ga-abụrụ ihe imetara onwe gị. Ndị mmiri bụ ndị obiọma, ha adịghị apịawa mmadụ azụ unless na all the effort to calm you down has been exhausted, and kpọchi ntị gị wee blọk gị, mana a sị na ọnwụ na-egbu nwa nkịta adịghị ekwe n'isi isi, ọkwa eziokwu. Yes, all the signs given to you o nwere nke iwere n'ụtọ kpọchi ntị gị, ma ọ maka ihi na ịdị clueless ma ọ bụ na ịdị visionless. O nwere ike ịbụ nyanwa ihe dị responsible, because Hosea 4:6 say, my people are suffering because of ignorance, because of lack of vision, because of knowledge, lack of knowledge. So those things could be responsible for ihe that pass through. So therefore, when you are totally clueless, lack knowledge, lack vision, then you have already set yourself up with the natural forces, that is forces of nature, that is ensure of paying everybody in his own coin. Galatians 6:7 say, na mkpụrụ ọ bụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Enwere forces of nature ndị angelu nke Chukwu, ndị ọ bụ ha ọrụ ha bụ in charge of ihe kpọrọ retributive justice. Ịghọtara ya? Agwa nne ya enwere 3 basic laws. Ịghọtara ya? Enwere laws of
retributive justice nke na-eme sure na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya aghọrọ. Nwee laws of attraction, that is a sị na ihe kwuru ihe akwụdobe ọkwa eziokwu, ejiri akpụrụ okpuru nkirikiri, that ihe ahụ attraktara onwe gị, ihe isolu, ịghọtara ya. Then nwee laws of sowing and reaping, mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Any now basic law, and all of them has root with you. What you deserve, what you don't deserve will not come to you. So all those things you deserve naturally will flow back to you, being the originator. So if you don't like those things, those negative things could keep coming back to you. What you must do is this: clear your path of all the garbages. Because when you allow your spiritual part to be filled with filth, garbages, believe in me, you already makes yourself vulnerable to every attack, garbage attacks. They will be coming. And when they start coming, you'll be blaming somebody, or you'll be blaming the media, thinking that they are responsible. They are not responsible. I can tell you for fact. They are not responsible. You are the originator. You are the one that saw it, and you are the one that will bear the consequence. So even our ordinary media at all their work is to further creation. Their work is to maintain harmony. But if you have anything link with them, once you always pay a homage, give them what you are totally free. Ndị mmiri nwere ego nwere akụrụba. Yes, ha nwee entertainment, ha nwee ihe ọbụla dị mma, name them. They have it because water is life. So ihe ọbụla eji enyere ndụ aka dị ha n'aka. Ịghọtara ya? So ọ bụrụ na ndị mmiri na-emata ha ọfụma, ịmara na ha nwere obiọma. Kpatara na Jizọs ndị ụkwụ ọbịa ka nweta scientific story mara that abịara ịnetas, he didn't have the money. Ọ dị akwụta asị ọkwụrọ nke ụmụazụ ya. O wesi Pita nwa ha ji na mmiri, ha ji ekụta azụ izi ha ga-akụta, ha mepee ya na ha ga-afụ ego. Ego a ka ịkụtazi wee kee ya tax ya. Asị nwa mmiri, if you have any reason, have any link with water, believe in me, you are not supposed to lack. Yes. Unless if you have already exhausted your grace, then that is your rainy season in life. Yes, everybody must pass through these 3 seasons. Then you have to work hard and endure. And how long your dry season will last, or your harmattan season will last, depends on you. Yes. When you are suffering, you are facing your challenges, and you are taking responsibility, saying, yes, I know, I will mekuru nata Chineke. Na mmara ihe a na-eme m bụ ihe ọjọọ nso in the past. God, I thank you for your justice. That actually, you acknowledge the fact that actually you have begun to joy in the past. So you will not expect immediate blessings immediately. When you have a man suffering and smiling, yes, things are not the way it should be. But you are not blaming anybody. You take it that nobody he deserves. Boy, when a Chineke emo, as if that Chineke amaro, more than the responsibility for him, go prayer. Mono when the Chineke for 9 each. Let your eyes focus on the goal. Know your target, know your dreams. Keep working it out. It's a matter of consistency. By the time you keep being steady, time will come where you pay up your debt, and the time of abundance will return. But when you are paying your debt
murmuring, sluggishly. It will take you longer time. What you could have, the price you would have paid within years, will linger for 10, 15 years, 20 years. But I can tell you, either because of now, things are difficult for you now or your family, and they decide to sow your hands in evil. Ọtụtụ ndị mmadụ nwere ike iji because of no work yes were there je gwọọ ọgwụ ndị mmiri adị agwọ ọgwụ ịbụrụ onye mmejọ na-agwọ ọgwụ ị na-egbu onwe gị ihe na-ewuzi kịta ahụ generation of oke ite ọkwa eziokwu ndị mmadụ ọjọcha ọka eje gbuchi adịtara ya ite by so they are compounding your problem. You don't need it. What you need is clear your path, do the right thing, keep aligning yourself with natural forces that follows you. Morgan has to be one. They keep watching you till time of abundant blessing. But I didn't win the abroad na the so. Some certain people where they go the first millions they will have in their account, 10 millions or 20 millions in their entire life will be at age of 40. No matter at what is waiting on my walk till that 8 to 40 o'clock. So we hear that better when you is miserable. Can that's your destiny? They achieve well. Can they prolong beyond what is expected from time in Abia on earth? Manema unebo endimri, emani bo endimri. Ena a shortcut, and they buy a shortcut to a chair by a burugite or you with an ewe now. We're gonna want them money here. Normal thing how will they keep it to activate their inner power? They are not interested. He had interested only a burugite. Abroad worker. Now again, if you got bob on a menebino. A man need the weak and he need the help. Ibronya na akwụrụ m ya Ibronya na-enwe sleepwalking. Ihe ọ pụtara bụ na-enwelu spirits from the other divine na manipulate gị. Yes, ibinitelo, but he cannot give account. Ị na-egwe mụ anya, ị na-alahụ ụla, ị na-aga n'ije mana ị na-aga ije mana ị na-alahụ ụla. You need the help. I'm going to size you about a man and dog man. I don't know, man, you need the help. If you only name sleep talking, and Allah holy in you, and he need bro as if you are defeated or you are giving commands. And so certain things. No, however, you are being hijacked. Maybe in Ayobiko. In Ayobiko, and lemon defeat Kogi. Yes, and they were the guinea mean equipped to the extent no again and a bed now. You need the help. Oh, listen, go say now you are weak. Yeah, I want a phone as I in a low battery. Then, because they are there only making money, need the help. Only hand up all sleep paralysis. Sleep paralysis, yeah, boom. Mbena la hola, or they can only hand up with na-epressing, ọ dịzị ka ị na-ekutu onye na-achọ nkwubi enwere ike mgbanwe ma aka gị ma ụkwụ gị nwere ike imegharị ụzọ na struggle. That ihe ndakpọ a ga-adakpọgido gị tiri mgbe ọbụla out of his own free will ka ọ tụrụ release gị inwe low battery. Yes, you gonna help. What the kids will fight your back or maybe put that experience to a halt. You hope that I need get defeat to the letter. You need the help. You will know better. Then, more quarter, neighbor in our way, knock at that. If you won't again, my law. Every name will make a work in a wine. And the year we're going to make a work in a wine, your father name cooked up with that. Here we're going to now, you mess you up, you wet ya. I want on we make it to the extent that you wait, yeah, a man in a low battery. I capture again. Every and defeat them to the last. You need the help. In the Anglo-Saxon, we are born a man and the man. You put out a spiritual you.
Yes, get one in the mind. Get one. Yes, I'm going to go. He help that spiritual you the weak. You need the serious help. And the or the headed to Adam Maggie. He help that when they will order spirits for the dark region that are struggling to take over you. And he couldn't do something. That the one, they're guiding you, determining your future. Probably some people will tell you whenever they have sense in dream, whatever good thing that is in their path will just destroy. Yes, because you allow yourself to be vulnerable. Yes. Then we got other forces, negative forces that are in charge of your existence. That are the one determining whether good thing will come or not. You are being captive, edgy, atrunga. Yes, you will low battery. Yes. Manakangwagi. Mgbe ọbụla ọ ya abụ a stick for you. Ofu ihe ndị a ngosi na-eme gị nwanne you need help. You need ka ime upgrade. You need ka charge ya battery, full battery, and more upgrade ọsịsọ. If not, ejighị. Yes. Ọ bụrụ na ị na-follow my spiritual teaching. In fact, ọ bụrụ na ị na-follow money, one more time for your spiritual exercise, forget it. You nwere low battery and they are not serious. Ị ga-enwerịrị time facing the east. Ọwụwa anyanwụ ebe anyanwụ si abịa, ebe ike si abịa, a flow to the entire creation to energize. Even when you are inside your room, 4 corners of your room, when the side face east. Agwagong can erect your own altar. Agwagong the importance of altar speaking for you. Now, you have your own altar. But if maybe because of you're squatting with somebody, you will not be able to have an altar, then forget it, no problem. Yes. Face the east. Face the east. Even without altar. The altar ji dị mma nwoke nwee ebe a ankọrọ akpọtụrụ mmụọ ya ihe abụ ị na-look forward towards it. Hope you na-achịkọta. Man, you can still use your heart as your altar. First the east, walk is activate your inner power. When meditation, contemplation, silent time or hour, silent moments, reflection, meditation, and after that, after you watch a morning again, the hand of Kenejaha, in where time for all these things, in which I pause a while and ask ya his ways, because even a child approach your father for anything. After telling your father what you want, what will you do as obedient child? You pause and wait for your father's response. Yes. So Obuna get a having time not a time get a more so he gave me with a banquet. Just listen to your inner being, your intuition. We start maybe to can go with time. Your intuition will go. Yes, money may activate your intuition perception. You can then what a message. You want that message from them. Then you actually when we come back, I got to your Ebo nature may head to see the path you must follow. See 1 or 2 you must do. If you are in this business, don't stop with the business. This business will not take you where you want to be. Okay, enter this business. Believe in me, whatever I am today, I was inspired and I was directed through spiritual exercise. Because spiritual exercise is prayer, and any powerless human being is any prayerless human being is a powerless human being. You always get you to captivity. Again, when the time for your spiritual communication, but so they are activating that your inner power. Believe in me, if you don't know me, oh to me more problem in what I brought so it's what you have. Oh, for the name of problem in well over the now I need the actual gacha. I just saw Kumogo, take up your more came Messaka, more catchwa, memo, Kekubu. Only open them with so many things. When you keep me, I walk walk. Man, if you don't go from where this spiritual exercise, you don't need money to start it. That is so lazy. You don't have money for your spiritual work. You are even lazy to do 1 or 2 with yourself, within you. So he get able if you don't activate the beer.
more when you develop this your spiritual strength, I can tell you. Now, if those he end up out, we see no more. Only even maybe hand now, got those sleepwalking, walking, sleeping, or walking, talking. All this is will stop. If you maybe had if not that sleep paralysis, you end up another book will stop. Yes. Ọtụtụ n'ime ụnụ nwere ike ide ebue ndị amoosu. Yes, asọrọ na mmadụ enweghị hypnotize gị. Ihe ọ pụtara bụ na nwere some spirit na-hypnotize gị. Na-achọ ka asara ngụlọ gị, na-achọ ka keep gị to stagnation. Mana why is possible is because your spiritual power is weak. Ya inwe low battery short. Ihe kwesịrị ime bụ mgbe ị activate ya inner power. Efu na ibido mewe alignment, maybe with ya chi gị, with ya ndị ichie. With your bed in our power, source of powers. Maybe a name is aligned in a able go to a high level. And once you go to that high level, if now those negative vibes now be strangling will stop. But those things, those negative vibes are not be can have sense than law. Before you go in the run the middle. Here in I was able to sense in the week. Only when I watch pornography, only when I like in a look one, you look at my wazoka. If you know now, look at it on Facebook, if you feature one almost no bottle, in a Zoom here, it belongs to Zoom Association. In a Zoom here, not talking to them for people note. When in image here, their heart is of the copier. After that, those phantoms you created by yourself will use it against you to come and place you back to you. In order to keep you down. When a spiritual activation I go high, in a high quality battery. I can tell you, even when they try to manipulate you using sense dreams as a tool. Only yes, get a one for this sense and all. Uruzie ka abayezie na to center stage, honeypot, browser, a koja, you don't it push you away. That phantom will vanish. You help Tarumba, you're developing your spiritual strength. You're making an effort. I'm proud of you. On a make to this level, man, you couldn't go. No, I be going to go to main cause it was. You got to work. So you stand and about the center stage. And the weather, keep it up. In a couldn't wire. More no one him double chore double. The born and double between what goes. Yes, keep it up. We are making progress. Keep it up. We hinchon. Every year develop your spiritual state. One those levels are brosi level. Yes. How can I make it? Or say ya borone but spirituality. So can I make one day cannot down? Have a matcha. Yes, man, all suppress around those level. Man, never go to another realm. I never got out of that realm. The man are those the phantoms. Suppress, go, go above them. And one them with spirituality will layer by layer. I'm going to practice so many spiritual stuff. I'm going to rank and I I'm going to be the food marshal. Okay, there is a spiritual head. It has a earthly promotion to their kingdoms and whatever. It was a case when a spiritual rank in a more. Okay, a food marshal. You know why? Because now he medicated more in this city. Yes, he medicated $1 for you. This is really clear apart. You can't go to that level. So, I'll put it there. So, in that check wabo, what the end that they make one need help. Yes. And when you came by for when you came by for, we do your spiritual exercise. Never follow Ogbuefi EZE-ANA Ugochi, but Marcos the part. And we're going to go your free to visit the temple. Hear them are honest. Even though you go akagom in the sense that you are too stingy. In the sense of that, you need too stingy, na one morning. But if you are very honest and you really want to save yourself, money, then I will help you.
if you are really honest. Man, ọ bụrụ na ịbụ somebody inwere maka ịdị too stingy, ọ bụrụ mmadụ ka ị na-aghọrọ aghọ, mmụọ ka ị na-aghọrọ aghọ. Mmụọ mana ị nwere, yes, ọ bụrụ na truly na ị nwere, na mana mmụọ mana ị nwere, believe me, you need help. Ọ wụ need serious, yes, I will help you. Mana ọ bụrụ na ị nwere ụdị stingy, o nweghị ka ị na-aghọrọ. Maka na ịghọchagoro mmadụ aghọ, ị ma aghọrọ mmụọ. Mmụọ bụ ihe na-afụ obi gị anya. Ka m kwụsị ebe a. Gbasịa kaadị nji wee bịa. Enye m ngozi dị nkụzi n'ụbọchị, so na nkụzi anyị n'ụbọchị tata. Wee gwakwa ka ọ dị echi niile. So ihe m na-akọwa bụ na ọ bụrụ ihe ọ bụla ka ị ga-asị na ndị mmiri na-eme. E nwere ụfọdụ ihe bụ ihe imetala onwe gị, maka na onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ya ọlụ. Azụbụla onwe ya tinye n'ọnụ agụ iyi, onye ka ọ ya ji ihe mere ndị ya. Yes. So ka anyị kpọọ kaadị anyị ji bịa, anyị ebido na Airtel 5822646206655913. I repeat, 5822646206655913. Let me call for the last time. 5822646206655913. That is Airtel, 500 naira. For MTN, we have 6412464344. Again, 6412464344. Let me call for the last time. 6412464344. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu for my fans and friends of the temple all over the globe. Ebe ọ bụ na onye anọ na under the influence of my voice, distance is not a barrier. Kahara bụ ndị niile no under the influence of every attack or spiritual manipulations from the lower region. May they receive help. May they be favored. May their inner power be activated so that they will live life above all this world of phantoms. Let them receive help and let them be liberated from all the shackles of negative energy. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Receive your blessings. Ya gazie. Echefukwana na ọ ga-adịkwa echi niile, who was Tuesday, by 9 a.m. In the nature video, share your friends and well wishers. Ihe nwere ike email your friends bụ ime ka ha nụkwa ihe nọ on the horse's mouth. Ya gazie. Daalụ nọ ndị njem ọnụ, ya dịrị ọnụ niile na mma. Ise.